Igbo ndị ọma ndewonu nke onye na-eme dị mma ya gaziere ya oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Mọnde abalị 14 n'ọnwa iri afọ 2024 ma bụrụkwa ahịa Orie n'ala Igbo. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Dịka enwere mbugo n'ọnụ ego mmanụ patrol site n'otu puku naira, otu narị naira na ise na-eru ihe dịka otu puku naira, narị naira atọ na Aba. Ndị bi n'ala Aba akwala arịrị maka ahụhụ nakwa ihe metụtara iri elu ọjị nke eji oke ọnụ ahịa were na-eme n'obibi ndụ nke ndị mmadụ. Mmetụta ya na njem nakwa ọnụ ahịa nke ngwaahịa emeela ka obibi ndụ siere ọtụtụ ndị ike ma kakwuo njọ, nke mere na ọtụtụ ndị ugbu a na-ebe akwa arịrị maka otu ha si eme njem nakwa ihe metụtara ịzụta ngwaahịa n'ahịa. Otu onye ọkwọ ụgbọala na-Aba aha ya bụ Uchenna Mmadụ kwupụtara obi mgbu ya dịka ọnọdụ a na-akụ onye ọbụla isi abụkpu. O kwuru na ịzụta mmanụ patrol n'oke ọnụ a enweghị ihe ọbụla dịka uru nke ha na-enweta ma ọ bụrụ na ha rụchaa ọrụ n'ụbọchị. Onye ọkwọ ụgbọala ọzọ onye aha ya bụ Patrick Oke kwuru na ndị na-eme njem abụrụla ndị amanyere ka ha bụrụ ndị nke na-ebu oke ibu a nke ihe metụtara oke ọnụ nke mmanụ patrol, n'ihi na ọ kọwara na ọ bụghị naanị na mmanụ patrol dị oke ọnụ, ọ dịkwa ụkọ ka ọ dị ugbu a. John Eche, Ngozi Jude nakwa nwaanyị Mma Ude kwuru na ha ekpebiela ịhazi otu ha si arụ ọrụ n'ụlọ ọrụ ha ịbụ onye rụọ taa ọ gaghị arụ echi, n'ihi ka eme ka ọ bụrụ na ime njem ga-adịtụrụ ha mfe ka ọ ghara ịwụ na ụgwọ ọnwa ha ga na-ala n'ego ndị eji abịa ọrụ. Ndị ahịa ọkachasị ndị na-ere ngwa ihe oriri ekwuola na ha na-erezi ngwaahịa ha ihe ha zụtara iji hụ na ha ga na-enye ezinụlọ ha nri ma bụrụkwa ndị ga-anọgide na-azụ ahịa. Onye ji aha otu pati Labour zọọkwa gọvanọ na ntuliaka nke hirodo n'afọ a na steeti Edo bụ Olumide Akpata amapụla ọkwa mkpebi o mere n'ugbu a na ọ gaghị ama mpụtara nke okwe ntuliaka gọvanọ ahụ hirodo na steeti ahụ aka n'ụlọ ikpe mkpesa tribunal. Akpata n'ozi nke emere ka o rute ndị ntaakụkọ aka kọwara na nhọrọ na mkpebi ahụ bụ n'ihi nnyocha nke tọrọ atọ n'otu ọchịchị onye kwuo uche ya si arụ ọrụ n'ala Naịjirịa nakwa ọchịchị obi ya ugbu a ilegide anya n'ihe ndị bụ isi sekpụ ntị na nsogbu nke usoro ntuliaka n'ala anyị. N'agbanyeghị na o nwere otu ndị ọkaiwu mara nke ha riri ma marakwa ebe ekwe na-akụ, Akpata mesiri ya ike na mkpebi ya ịhapụ ịga ụlọ ikpe mkpesa tribunal ịma okwe ahụ aka abụghị na ya na-anabata ikpe na-ezighị ezi, kama ọ bụ n'ihi nguzoro nke siri ike megide usoro nke gbagọrọ agbagọ. Onye chiburu steeti Ekiti n'oge gara aga bụ Ayo Fayose adụọla onye ji aha otu pati People's Democratic Party zọọkwa onye isi ala na ntuliaka nke ezumezu afọ gara aga bụ Atiku Abubakar ka o wepụ aka n'ịzọ ọkwa na ntuliaka n'ala anyị ọzọ. Atiku onye bụrụla onye zọrọla ọkwa onye isi ala bụkwa n'ọkwa kachasị elu n'ala anyị bụ Naịjirịa n'ihe dịka afọ ndị gara aga nke malitere n'afọ 1993, afọ 2007, afọ 2011, afọ 2015, afọ 2019 nakwa nke ikpeazụ abụ afọ 2023 ebe ọ dara ada ugboro atọ na ntuliaka mkpuke nke otu pati ya. Fayose gbara afọ 63 na-enye echiche na ọkwa onye isi ala n'ala anyị ga-abụzi ihe nke a ga-eji na-egwuri egwu ma ọ bụrụ ha ala na Atiku onye ga-anọ na-agbata afọ ndị 80 ya esonyekwara n'ọsọ ntuliaka ọkwa onye isi ala nke a ga-enwe n'afọ 2027. N'agbanyeghị mmetụta ya nakwa echiche ya gbasara osote onye isi ala n'oge gara aga ịzọkwa ọkwa ọzọ na ihe metụtara ntuliaka afọ 2023
2027 Atiku egosipụtala njikere na nchekwube ọ dị isokwa n'ọsọ ịzọkwa onye isi ala nke ugboro 7 ya, ebe o kwupụtara na nke ahụ ga-abụ ebe ya ga-enwe ihu ọma. Atiku, onye gbarala ihe dịka afọ 77 ugbu a, nọrọ n'ọnwa Mee gwa ụlọ ọrụ Voice of America n'asụsụ Hausa na ọ bụrụ uche Chineke na ya ga-esokwa azọ ọkwa onye isi ala n'afọ 2027. Ndị gọvanọ dị 13 n'ọnụọgụgụ sitere n'otu pati People's Democratic Party ga-enwe ọgbakọ kpara ọkpụrụkpụ iji leba anya na nsogbu ndị enwere na-eselite isi n'ime otu pati ahụ. Ọgbakọ nakwa ihe metụtara ọgbaghara bụkwanụ nke a na-enwela n'ime otu pati ahụ abamie ugbu a, dịka otu pati ahụ ekeela abụọ, enweela akụkụ nke onye isi ha bụ Alhaji Yahari Muhammad na nzọụkwụ nke ha na-ewere ugbu a iji wepụ onye na-arụ ọrụ dịka onye isi oche otu pati ahụ bụ Umaru Damagun, onye na-adụnyere onye minista isi obodo Abuja bụ Nwike Nyesom. Nzọụkwụ ahụ bụkwanụ nke bụ iwepụ Damagun n'oche abụrụla nke mere ka ndị otu gọvanọ a kee ụzọ abụọ, ebe onye isi nke otu jikọrọ ndị gọvanọ otu pati ahụ nakwa gọvanọ nke steeti Bauchi bụ Bala Muhammad nakwa mmadụ 6 ndị ọzọ na-agba mgba ugbu a ka achụpụ Damagun n'oche. Ka ọ dị mmadụ 4 ndị ọzọ nke onye isi ha bụ gọvanọ steeti Oyo Seyi Makinde abụrụla ndị nke akọwara na ha bụ ndị ọma nwe ike na-agbakwanụ mbọ na nchụpụ ahụ a chọrọ ịchụpụ Damagun agaghị enwe isi. Ka o si na dị mmadụ 2 n'ime ndị gọvanọ 13 a bụ ndị nọpụrụ onwe ha iche na-enweghị ebe ọbụla nke ha chọrọ isonye. Ha bụ gọvanọ steeti Enugu bụ Peter Mba nakwa onye ogbo ya nke steeti Zamfara bụ Dauda Lawal. Otu ihe mberede nke anya mmiri mere na steeti Lagos na mgbede ụnyaahụ bụ Sọnde, mgbe otu ụgbọala tanka bụ mmanụ sọkara ụgbọala ndị ọzọ n'ike. Ụgbọala tanka ahụ suru ụgbọala bọọsụ 2 ndị na-ebu ndị njem nakwa otu ụgbọala Honda nke dugara n'ọnwụ mmadụ 3 ugbu a. Akụkọ achịkọtara na-egosi na ihe mberede ahụ were ọnọdụ n'ebe a na-akpọ Second Rainbow, bụkwa n'ebe si na-aga Maitu n'okporo ụzọ awara sitere Oshodi na-aga Apapa na steeti Lagos. Ndị ahụ nwụrụ anwụ bụ ndị njem nke nọ n'ime otu n'ime bọọsụ ndị ahụ ọdachi a metụtara, ebe a kọwara na ọ bụ mmerụ ahụ nke ha nwetara ozugbo ihe mberede ahụ mere gburu ha ngwa ngwa. Mgbe ọ na-ekwupụta na ihe mberede ahụ mere onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ steeti Lagos na-ahụ maka nchịkwa mkpagharị n'okporo ụzọ LASTMA kwuru na ozu mmadụ 2 bụ ndị nke nwụrụ anwụ ka ebunyere ndị uwe ojii, ebe ndị ezinụlọ nke onye 3 abịala buru ozu nke onye ahụ nwụrụ anwụ. N'ịkasị ezinụlọ ndị a tụfuru ndị ha n'obi, onye isi nke ụlọ ọrụ LASTMA bụ Maazị Olalekon Bakire Oki bụ onye gbara ndị ọkwọ ụgbọala tanka ume ka ha bụrụ ndị nke ga na-eguzobe ma na-akwụsị n'oge ịgba ntọfere nke enyere ha ohere ịgba, ma jirikwa nchebe n'okporo ụzọ were kpọrọ ihe, ọkachasị mgbe ọbụla ha bụ ngwa nke na-egbu egbu. Ọ ka bụkwa n'akụkọ ụwa n'Enyimba TV ka ị ka na-ege. Akụkọ ndị ọzọ m ji gabịara gị ọ bụrụ na anyị alọtaghachi, nọsi ike apụkwala. Na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gazie n'ihu n'akụkọ bụ isi n'akụkọ anyị. Ụlọ ọrụ na-ahụ maka ego ndị a na-akpatara steeti Enugu akpọrọ IRS n'aha mkpirisi ewepụtala ụkpụrụ ụtụ ọhụrụ, bụkwanụ nke akọwara na ọ bụ ụtụ isi n'ụlọ ọba ozu nke ga-amalite ịrụ ọrụ ozugbo na steeti ahụ. Nke a bụ ntụziaka nke ozi ezigara ndị na-arụ ọrụ n'ụlọ ọba ozu niile na steeti ahụ, nke onye isi oche ụlọ ọrụ IRS bụ Maazị Emmanuel Nnamani bụ onye ebenyere aka na ya. N'akwụkwọ ozi ahụ
ahụ nke ezigara ndị ọrụ a gọọmenti kwuru na ndị nwe ozu ga-akwụ naanị naira 40 ma ọ bụrụ na ha enwelighị ike ili ozu ha n'ime awa 24 nke akọwara na ha nọ n'ụlọ ọba ozu. Akụkọ a na-ekwupụta site na ya bụ ozi mere ka amata na ụtụ ahụ ga-anọgide na-amụ ụbọchị niile nke ozu ga-anọ n'ụlọ ọba ozu. Enyimba TV chịkọtara akụkọ na-egosi na ọchịchị nke gọvanọ Peter Mba na steeti Enugu abụrụla nke na-anọ na-ewepụta ụfọdụ ụkpụrụ nakwa ụtụ ndị dị mgbagwoju anya nke ọtụtụ ndị na-eche na ọ bụ iji na-akpachi ụfọdụ usoro azụmahịa nke a na-azụ na steeti Enugu. N'akụkọ akụnụba, otu jikọrọ ndị na-atụ mgbere ahịa mmanụ patrol adịla njikere ugbu a maka mkparịta ụka nke ga-adị n'etiti ha na ụlọ ọrụ nchepụta mmanụ nke Dangote n'agbata echi bụ Tuesday nakwa Wednesday maka ikwubi okwu gbasara nkwekọrịta n'ọnụ ego nke ha ga-eji buruwa mmanụ patrol site n'ụlọ ọrụ ahụ. A chọpụtara na ụlọ ọrụ Dangote gwara otu ndị mgbere obere nke mmanụ patrol n'ala anyị ka ha ziteghachi akwụkwọ ozi nke ha ji na-achọ ka ebunyewe ha mmanụ site n'ebe nchịpụta mmanụ ahụ. Nke a na-abịa dịka otu Petron gosipụtara nchekwube na ọnụ ego mmanụ patrol ga-agbadatatụ n'ụbọchị ndị na-abịa n'ihu ugbu a ọ bụrụ hala na-enwe ịsọmpi n'ala ngalaba mmanụ bụkwanụ nke ga-enwecha nnụ ihu n'oge adịghị anya dịka ndị mgbere ga-amalite iburuwa mmanụ patrol site n'ụlọ ọrụ nchịpụta mmanụ nke Dangote. N'ikpeazụ n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Sua Eagles tọrọ atọ ugbu a na mba Libya ebe ndị ọgba bọọlụ ahụ gara maka ịma aka nke abụọ ntozu oke maka iko AFCON nke afọ 2025 dịka mba Libya rara aja n'otu ọkpụ goolu Nigeria jiri merie ha n'Uyo steeti Akwa Ibom n'ụbọchị Fraịde bụkwa n'abalị 11 nke ọnwa Ọktoba. A na-atụ anya na ndị otu egwu bọọlụ abụọ ndị a ga-achịpụ ya na Benin na nzute nke anọ ha n'ime otu dị nke ha nọ dịka a na-akwadobe maka ntozu oke nke iko AFCON afọ ọzọ. Otu egwu bọọlụ Sua Eagles hapụrụ ala anyị gawa mba ahụ dị na mpaghara ugwu Afrịka ụnyaahụ bụ abalị 13 nke ọnwa Ọktoba bụkwa n'ụbọchị Sọnde. Ka o si na-adị, onye mgbasa ozi nke otu egwu bọọlụ Sua Eagles bụ Promise Efoge mere ka mara na echegharịrị ụgbọelu ndị otu egwu bọọlụ ahụ bụkwanụ nke fọrọ ntakịrị ka o rute Benghazi ihu gawazie obodo Al-Abrak, obodo ga-ewe ihe dịka njem awa abụọ tupu ya erutezie Benghazi. Ndị isi mba Libya enweghị ụgbọala ọbụla nke ha haziri ịga ebuga ndị otu egwu bọọlụ Sua Eagles ebe ha kwesịrị ịga, nke mere na ndị isi otu NFF gbakeriweziri ala n'ihu ihe ha ga-eme dịka ha na ndị na-ele ha ọbịa bụkwanụ ndị nke mere ka ha malite inwenwe ahụ mgbakasị. Eserese vidiyo otu NFF zipụrụ n'abalị ụnyaahụ bụ Sọnde gosiri ebe ndị ọgba bọọlụ Naịjirịa nakwa ndị isi ha nọ na-agbalị idozi nghọtahie ahụ nke dapụtara n'ọdụ ụgbọelu mba Libya. Ọnụ ụzọ ama ọdụ ụgbọelu ahụ ka agbachiri iji gbochie ha ịbata. A na-eche na nke a bụ atụmatụ ime ka ndị otu egwu bọọlụ Sua Eagles nwewa nkụda mmụọ nakwa ike ọgwụgwụ dịka ha na-aga ịsọmpi ha na ndị mba Libya. Ọ bụ n'akụkọ egwuregwu ahụ Igbo bụ Igbo ka anyị na-achịsa ọwa n'akụkọ ụwa nke taa. Na-ekele gị n'ụzọ pụrụ iche maka anyị na ebe ahụ gee ntị. Sonyekwara anyị site n'ịganye aka n'ihu ihe onyonyo anyị Enyimba TV n'anya maka mgbe ọzọ anyị ga-ewetakwara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọnụ.